Koyeso welo hibe na-akwalite omenala na-akwalitekwa amamiji ahụ mana ihe ọ na-ihe mana ị nọ ya mana anọ m na mmụọ mana maka na ozi gị lụrụ anyị aka ibunyere anyị ike sị anyị gaba ọ dị mma maka ndị ọ bụ izizi ịlụ unu ọzọ mmadụ abụchi wa ga-aga aka ji ofe ike aja amaokwe nke a ka ama mana ewegasị ihe ndị ọzọ okike ji gozigasịa gị na ebe iji gasị ọfọ ị ga-akọtụla anyị onye bụ ọzọ mmadụ abụchi wee ne wagaga agafe nwoke na mkpọga ọmụ bụ ọzọ mmadụ abụchi ene wagaga onye ụlọ ma bụ ama na mbụ na ugolo abụghị mvụ oyi nke bụ eze a na-ama okwezi na asa bụrụ aka na-enye ọzọ a n'obodo idedo oke anyị ma ihe ọzọ obodo ekwelugo n'eziokwu nke izigbo ama okwezi na asa bụ aka ji ọfọ eke ama okwe na nkoro ndị ihe ụmụ na-ekebere ka ọga okwunite adịghị echitete n'azụ ogbenye ya mmụọ kubo ya dị na bube ọ dị ma unu chọsị ịfụ ọzọ n'uju ya jebe ozugbo na Kpakpando African TV ugbu a ịnọ na mba ọbụla na ya ịga anyị maọbụ na-ekiri anyị ị ga-afụ ọzọ n'onwe ya ka o si kwadozie wee na-amagasị wee na-egoli ịma na ndị dibịa na-achị ha aka na-abụ ọ dị ka oriakụ lọlọ haziri ọzọ mfụma mmadụ adaghị ogbichi ya ngọbụ okwechi mmadụ m aga ma ana m ahụ ochi m na a na-echi m akpụkpọ ụmụazị nwaanyị na-eme ike ọ na-eme ike ọzọ ewe ihe na-atọ ụtọ gbasara ọdịnala ndị ọdịnala bụ ndị ọbịa nwụrị ha na-enwe ọbịa nwụrị wee na-adị ndụ dịka ndị gboo si eme ya ebe niile fụ ha na-enwe anwụrị ewe ka ha si eso ụwa ka chi ha si ha gaba ka ha na-aga ọ bụ ka m ji fụ gị ugbu a wee mara na nke bụ eziokwu bụ na oke dibịa na ndị ọdịnala wee ụdị ndụ anwụrị na-adị ha n'ahụ mana ndị mmadụ aghọtaghị o nwere ihe ndị Igbo na-akpọ njirimara ndị oyibo na-akpọ ya simbol njirimara ọdịnala bụ eziokwu na-ekweghị aka ọtọ symbol of tradition is truth and eziokwu ahụ ga-eme ka mmadụ bi ezigbo ndụ na-eweta ndị ezigbo ndụ ahụ na-eweta obi aghịrị na obi ụtọ n'ime ya so ọ ya mere ọdịnala ji eweta ine anya achị na a na-akọ n'isi amaoke ọgwụgbo maka na anya ka eji ama ọkachara acha ọ dị mma ewe ihe kọchara ị na-ata ịcha ịbụ oke dibịa na ihe a niile jide ọfọ maka na ọ na-afịa alụ ife aka ji ọfọ bụkwara dibịa ọdịnala gịnị mere ya ị naghị ejikebe ike agwa ụwa na-ebu oke dibịa o nwere ihe kpatara ya maka na nke mbụ na mbụ bụ eze mmụọ bụ eze ọdịnala bụrụ aka ji ọfọ na-agọta ndụ nwoke agọta ndụ nwaanyị n'obodo na-eme ka ihe ọjọọ si n'obodo pụọ aka nke ọma megịnị bata ọ nke ahụ bụgodo gịnị isi maka na achị na ha ga-alụ ndụ kpa aka dibịa na-azọkwa ndụ nwoke na-azọkwa ndụ nwaanyị na nke ọ ga-eme nke Chineke haghara ya n'aka sie ya megịnị ya mee mana ọ dị ka m si wee kwuo kemgbe ahụ na anyị bidoro ọnọdụ a anyị na-eme n'ịtọ ntọ ọdịnala ime ka ọdịnala anyị na ofufe nke anyị n'ala Igbo ka anyị mata na ofufe anyị abụrụ ihe ọjọọ na-abịa aghọrịa anyị aghọrịa na ya abịaghị ime advertisement ị na-ekwu ya na-ekwusi ike ọ ya kpatara ejighị m ike asị na mbụ dibịa abụ m dibịa ọdịnala dibịa na-akwụwa aka ọtọ dibịa na-eme ihe ọdịnala dịka esi tọọ ntọala anya na mgbe ochie dịka ndị nna nna anyị ha si wee mee gịnị tọrọ anyị ntọala ya nke ha nata site n'aka Chineke okike ọbịọma ọzọ ọzọ nnọọ ọ maka okwu anyị kwuru ka anyị ga-eji baezie na isiokwu a isi na bịara ịkụziri ndị mmadụ
dị na-aghọtacha alụsị ịgọ mmụọ na ịgwọ ọgwụ ụfọdụ ada aghọtasị ya a sị na mmadụ na-efe chi ya ma ọ bụ na ọ na-eme ihe alụkwụsị na ọ na-eme ihe ije gọọ mmụọ na ọ na-ogbo ya ọgọ mmụọ ụfọdụ asị na ọ na-agwọ oke ọgwụ ịgwọ ọgwụ na ịgọ mmụọ na ime ọdịnala ewee ihe dị iche na-egbe na egbe afọ ha yitere mana ihe dị iche karị egbe na-agba agba mana egbe na-eritụ na alụvụlụ ọkụkọ na-efekwara efe ihe dị iche na omenala na eze mmụọ na ịgwọ ọgwụ dị iche ka anyị were ya na-aga ife mmụọ dịka isi kwuo kedu ihe ọ pụtara ife mmụọ bụ onye isi nchụaja e were n'obodo ndị oyibo na-akpọ ya the chief priest or the eye of the gods of the land. Ndị oyibo na-akpọ ya ha na-akpọ ya ihe dị iche iche mana ihe ọ bụ eze mmụọ onye isi nchụaja aka ji ọfọ a ọ bụrụ na aka ji ọfọ bụ na atọrọ ntọala ọfọ ahụ na agbụrụ ya n'eziokwu na ọ bụ onye akpọrọ oku na ọ ya ga-eji ọfọ n'obodo tupu ihe eme n'obodo eze mmụọ na-ama were ka esi aghọta mmadụ ya maka na ihe pụtara ihe njisi gị na ihe pụtara ije n'obodo dị iche iche ị na-afụzi na onye nke a bụ eze mmụọ nka onye nke a bụ eze nwanyị nka ihe niile ahụ mana ama m na gboo na-ewe ka esi amarịrị ndị na-agọ mmụọ. Ekene dịrị gị ihe a ajụjụ a na okwu a ewelitere oge ugbu a mere njisi na program a aga m na-aga n'iru na ngalaba Solid FM ịfụ na ọgbọka a na-akwalite ihe na-eme n'ala Igbo n'ụbọchị taa o so wee mee ihe mere o ji dịka ma natụrụ azụ ka ọma bịara nọrọ ebe a na-akụzi ihe ụbọchị Fraịde dịka izu ụka one na one gara aga na afọrọ m ejikwebe ohere a na-akụghachi ukwu na ibe ndị enyi ndị ihe anyị na-emere ebe a na-adị mma na ndị na-ajụ ese iwe unu na ọwụ ihe na-esi achụ nwoke karịrị asị na ihe mere ede ejibe enweghị ahazi ebe a ihe anyị juru n'oge ugbu a bụ ihe na-emebizi ihe n'ọdịnala Igbo. Na mbụ o nwere usoro eji ama aka ji ọfọ mana ka m kwuo o nwere agbụrụ ọfọ ahụ na-adị na ya ọ na-epu ka ome ọ na-epu ka eze oru ọ na-epu n'ala mana n'ụbọchị taa ihe ghọtọrọ aghọtọ onye ọbụla na-aza eze nwaanyị onye ọbụla na-akwanye anya azụ n'isi ego ayọrọ n'isi onye ọbụla na-eyi nke ha na-eyi n'ụkwụ ụfọdụ si na ha bụ eze mmụọ ụfọdụ bụzi eze mmụọ ụfọdụ dada ha na-eruzi ha onye Chineke ekehụ ka ọ bụrụ dada ha na-eruzi ha n'ụkwụ nke a dị ka ọ bụ ala o wee bụrụ m ihe mwute ihe eji ama eze ọdịnala ịbịa na ngwuru ahụ a ga-ama na ndị ochie na ngwuru a bụ ngwuru obodo mechere ihe niile oge wee maa ngwuru ahụ n'ọhawa ga-eji ọfọ ahụ tiri ọkpụ tụrụ ọkpụ a na-eme nchọpụta and ogu ahụ mara ngwuru ahụ ọ ga-adụtọ na ngwuru ahụ ọ ga-esi n'aka megịnị fere aka ha sigodi na ha dị eme ọ ga na-eme gịnị ha gịnị ọ ga na-enye ha nsogbu mana n'ụzọ ọzọ esi achọpụta ọ bụrụ na ọ bịa na ngwuru na mmadụ niile na ngwuru ahụ ga-eme ọ ga-ewerile ofu onye o jidere aka mana ofu onye ahụ jụ ọ ga na-atụgharị onye ọbụla amụ na ngwuru ahụ ntiri ofu onye ahụ eme gịnị ha kwado ofu onye ahụ eme gịnị okwete mewe ya maka na ihe pụrụ na ngwuru ahụ ọnwa obodo niile na mgbe ochie
ka ndị ichie na Chukwu okike Obiọma tụrụ ya ka ogu wee tụọ ya na ngwuru ahụ nọ na ngwuru ahụ megịnị puo ome. O nwere ihe akwụkwọ nsọ kwuru, ọ sị na ntọala dị ike nke Chineke na-eguzo n'ebe o were akara. Ọzọ ihe anyị kwuru chetara m ofu ebe ndị onye na-ebechala anya na ọya ga-abụ aka ji ọfọ ebe ahụ. Ụfọdụ onye ahụ eje na-ekwadocha na eme ihe niile, mana eje emechara jee onye na-anọdị n'obodo ahụ, mana ọ bụ onye obodo ahụ. Nwa onye na-anọdị n'obodo ahụ ka a sị na ọya wa si jee chọba ya na ọya wa ga-abụ aka ji ọfọ ebe ahụ. Otu aka ahụ o mere na obodo nke m, o mere n'isi m onwe m tukwu n'ebe a. Ịkọrọ ya. And once an ordinary in Anglican communion. Abụ m onye ọrụ ụka. Agatene m ụka aka. Abana m ekwesịrị m ịbụ onye echichi ụka. Nke a na-akpọ fada. Nke a na-akpọ fada maọbụ ụkọchukwu na ngalaba Anglican ndị Siemens. Mana n'ụmụnna agbago mbọ ihe a ọ na-enye nsogbu. Amarogo eziokwu n'ọmụwa ka ọma, mana onye nke na-ewepụta onwe ya n'ọnyawa ka ọma, n'ọnyawa ga-eji ọfọ ahụ, n'ọnyawa ga-eme nke n'ọnya ga-eme nke ọzọ. Onye ọbụla na-afụta ya n'ọnyawa, mana mgbe oge rụziere, mgbe Deity kpọrọ mkpụba n'ime ọhịa wee lahụ n'ime ọhịa ahụ abụọ, mgbe eji wee gagharịcha ihe niile wee pụta, ndị obodo ụmụnna wee ji chọta dibịa. Ya ka na-adịsị dibịa na aja na bụ nwanne. Ewee chọta dibịa, ada achọ ofu dibịa, a na-achọta oyibo, achọta ịtọ, chọta ịnọ. Ha bịa n'ime nnukwu okwu arụsị ahụ, okwu aja na ahụ, ebe ndị obodo na-efe ofufe. Ndị dibịa na-eji aka ha abịa, ọ bụrụ ụfọdụ na-ejicha na obi dibịa je jụọ ese. Ndị ụmụnna na-adụtụkọta ego gwa ha na ha ga-abịa ka a chọpụta eziokwu ọ bụ ihe a mara onye a nọrọ n'ihu ekwu mmụọ wee kwuo ya n'ihu okwu mmụọ ahụ tụọ ogu ji ogu chia ujigiri gbaa afa. Dibịa ahụ na-anọ atọfu ofu okwu ma na ọ bụ onye ahụ. Mana ọ bụrụ dibịa ọdịnala dịka dibịa ọdịnala si adị, ha na-anọ ga-ekwu ofu onye ahụ. A na-ekwu ọ ga-eweliri eze mmụọ ọzọ nọ n'okwu arụsị ahụ ga na-ajụkwa arụsị otu eze mmụọ si ajụ arụsị ese. Ihe a ndị dibịa gbara ọ bụ ka isi chọọ, mmụọ si na ka o si chọọ, ma n'eziokwu oge nke mụa onye ahụ na-ewepụta onwe ya n'ọnyawa nọ ụmụnna kpọta dibịa, ha bịa na-agba afa. Ndị dibịa ha agaghị ama onwe ha, ha mara onwe ha. Nke a si na mba ọzọ, nke a si na mba ọzọ. Onye nke gbacha adịna otu ha na-amara onwe ha ka ọ ga-abụ ụmụnna pụọ ha eje jite ogu oge afọ. Ọ bụrụ na Emeka, ọ bụrụ na Ndubuisi ka ọ ma ogu ya weta ogu nke a, dibịa ama ihe jite n'ogu, dibịa nke a gbacha afa o wepụta nke ya ihe ndị a si ya nọọ nke a n'ụwa. Onye kpọrọ afọ ya na nke a, onye kpọrọ afọ ya na nke a, ka gịnị afa ya ma ụmụnna ewere nke ahụ dosi otu ahụ ka ezi a ga-esi na-agbụ ya ofu ọntụ dibịa ha niile wepụtacha ogu nke ya. Ajụsị ụmụnna oge dibịa nke a wepụtaghị ya ha si na Emeka, asị oge dibịa nke ọzọ wepụtaghị ọchị na Emeka, oji onye tinye oge dibịa nke ọzọ wepụtaghị ebe onye na gịnị na ọ bụ Emeka. Mana ka m gwakwa gị, tupu ejiwe oge ahụ gbawa afọ ahụ n'ọdịnala, ọ ga-abụ ngwuru ahụ ọfọ ahụ dara pụrụ. Chukwu okike Obiọma mere ka ọfọ ahụ pụọ na ngwuru ahụ. Obodo jegoro ije mgbe aka na-amụghị anyị, ndị ichie ha jegoro ije wee ma nnọọ chọpụta n'ebe ahụ ka ọ dabara n'ọhawa ga-abụ aka ji ọfọ ahụ. Ebe ahụ bụ a ga-esi wee jiwe oge ahụ onye ọbịa na ngwuru ahụ. Mmadụ onye si n'ọhịa ka ọ na-enye nsogbu, onye si n'ogbo ya na maka ụfọdụ kpacha alụ, ụfọdụ mmechi ihe ha anatachi na ama ha ma ọ na dibịa ya ha. Ụfọdụ na-eje ọ bụrụ na ihe adịghị agara ha aga. O nwere nke be anyị si na ihe atụrụ atụ na-ejekwute ji ije wee jekwute ya na nlọ. Asịzi ya ka agba afa, achọchị na ya chọrọ ka dibịa bịa gbaa afa. N'iwu bụ na ya ga-eme gịnị na ya anyị ka na ihe anyị na-eme ọkwa gaụn yiripụta n'ime aja.
so ihe niile ka anyị na-etinye ọnụ ewe ndị si na ịba na-enye ndị ụfọdụ nsogbu ịba na-emekwa mmadụ a na-afụ ihe ọ na-ekwesịghị ịfụ n'ụlọ ọ bụghị dị nke abụọ dị mkpa n'ọnwụ efi aghọ m aghọtakwa na mmadụ mechie ihe ma ọ lụkata ihe ọ na-arụbu ọ dị ka ọ na ọ dị agaziri ya ọchọ ofu ihe ma ọ bụ ọ bazie mgbe oringo baa ya isi ọchọ ofu ihe si n'ọma ya na Chukwu kpọrọ ya ndị na-ekwu ya ma ndị a zetara nke bịara abịa na nkịta sị na Chukwu kpọrọ ya oku ọ bụrụ mmadụ ncha ka gịnị ka Chineke kpọrọ oku akwụkwọ si na Book of Ephesus na o nyere onyinye amara dị gịnị n'ụdị dị iche iche ọ bụrụ nke o nyere gị ka o nyere ya ụfọdụ si na afọ bụ ihe na-akpọ ụfọdụ agụụ si emekwu onye nke be anyị na o gozu m akpa agụọ ihe niile na-achị ya gọwa nke a and onye ajọ anụ kpọrọ oku na ọ ga-enye ya nne obodo na-abịa tụọ ego kwado ya soro bụ ihe ụfọdụ ụbọchị ahụ na-abụ nnukwu mmemme ụbọchị e mere nke m ọ bụ nnukwu mmemme ejirọ m ego m wee mee ya kama ụmụnna tụtara ego eji wee mee emekwara ka ị ga-afụ ego ebe ị nọ n'ọfịa kemgbe afọ na-abụ ụmụnna tụtara ego eji wee mee gịnị mee ya mụnwa na onwe m na-agba ọsọ na m achọghị ime ọzọ ewu ihe ọzọ kedu ihe ịrụba ama na-eme na ọ bụrụ eziokwu na ọ bụ aka ji ọfọ obodo maka na ije na obodo ụfọdụ ịfụ na ha lụ dị iche iche na-eme ofu ihe ịrịba ama na-eme bụ ka m wegodoro onwe m mmadụ maka a sị na a na-agbawa nkịta akpịrị a na-egosi ya na ngwurube nna m ozugbo m kwetere wee jiri ọfọ ahụ ọtụtụ ihe ọjọọ na ihe ike na-emepụsa udo wee dịba ihe na-aga m n'iru na-adịbụghị obido dowa n'obodo ọtụtụ ihe ọjọọ a na-ewebata bụ n'obodo adadịzi maka na mbụ ịnọkọta ifu ka a gbatara ofu aja o nwere nke e mere ka mụnwa kwetegoro wee buru ọfọ ahụ eburu ofu aja bata n'obodo oyi ụmụ nwaanyị fi a na-eti mkpu ụmụ nwoke fi a na-eti mkpu ụmụ a na-eti afụ mụnwa ọwụ ọlụ eze mmụọ ka ọwụ iwepụ ihe ọjọọ dị n'obodo mbịakiriche ya wee jesijuo mmụọ kedu ihe a ga-eme na ihe ọjọọ abatakwana n'obodo na-arapụ ihe a na o nwere ike omero mmadụ arụ ọ bụrụ maka mmadụ ka eji mmụọ gwa m ihe e ga-eme ya nga mebie ya buru ya tụfuo wee mee ya na onye mere ihe ahụ ọ bụrụ ihe ọma ka o ji maka eme ya na ọ ga-adị n'ezinụlọ ya ọ bụrụ ihe ọjọọ na ọ ga-epu n'ezinụlọ onye ahụ andụ nneghị anya onye mere ihe ahụ dịka mụnwa iji ikikere nyere m ndị ichie na Chukwuokobịa nyere m dịka eji eze mmụọ na aka ji ọfọ obodo ka anyị mechara ihe ahụ abụrụ ezigbo onye ka onye ahụ webatara n'obodo onye ahụ so wekwara ihe ahụ ozugbo maka asị na osisi eji kpee esu na esu ga-anyị ọ dị mma ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ị nwere ike ije na Kpakpando African TV ugbu a ka ị wee fụ ọzọ mmadụ abụchi wene waga ọzọ obodo egorugo n'eziokwu obodo emechekwa ya achụ ihe emechekwa ha ekweta n'eziokwu emechara ajọ ihe na-egbu mana ọ na-achị na mbụ ha gbachara afọ wee kweta mara nke bụ eziokwu ajọ ihe na-egbu mana ọ na-achị na mbụ mana ikpeazụ ome gịnị ọ bụrụ ihe na-egbu mana ezi omume na-eduba na ndụ ebighị ebi ọ dị mma anyị ga-agbapụ na ebe aka nke ọzọ ka alụtụgasị anyị ka tupu ma agbapụ ekwentị mana achọrọ m ka ọ bụrụ na ị na-ege ntị ugbu a maka na ọ bụrụ ajụjụ niile na ọ bụ ihe niile ka ọzọ obodo ekwelgo n'eziokwu nke mbụ na mbụ n'obodo Udi ga-akọwasị ọkachasị ndị mara ka chọrọ ime ihe gbasara ma ọ bụ ihe gbasara dibịa ịgba afa na ihe ndị ọzọ ma ọ bụ ihe miri emi akara ekwentị unu ga-ejiwa ya bụ 0806 846 1936 ya bụ 08086 ya bụ 080 684 61936 ma ọ bụ 091 391 03138 091 391 03138 mkpọ nke a na-akpọzie na WhatsApp nke a WhatsApp a bụ 0806 846 WhatsApp bụ 091 391 03138
8 ma ọ bụ na eje na Papa na African TV ka unu wee fụ ya n'uju ya. Ọzọ ikwutego na ka anyị si eme onye na-agọ mmụọ na ka esi eweta onye na-agọ mmụọ. Ịma na oge ụfọdụ achụgide mmadụ ọkachasị onye na-eme ọdịnala, ọ bụrụ na afọ ya na-eji uwe ka esi weta ya, na ọ bụ na ndị mmadụ emegide ihe mee ihe ọ bụla mee ya chọọ onye na-enchọ ya na asị na ọ na-agwọ ajọ ọgwụ, na ya mere eji eweta ya. Onye na-agwọ ajọ ọgwụ ma ọ bụ na-agwọ ọgwụ ya na-eme na achụba mmadụ, ndị ajọ ma achụgbo ya na agaghị eweta ya. Ọ bụghị eziokwu. Ofu nwanne anyị nwoke tiri egwu si na onye mewe ọfụma asị na o jere kwa ọgwụ. Onye dụọ ndụ karịa ka onye iri ya si chee asị na o jere gwa ọgwụ. Nwata gbakarịa ibe ya na nkụ asị na ọ kpara ya n'ajọ ọhịa. Asị ka ọgwụ mmadụ adịghị egbu onye chi ya na-ewuro. Ihe na-eme ọdịnala ịdị ndụ o ji dị ka ndị ọdịnala a na-aka adị ndụ maka ha na-edowe nsọ, ha na-asọ nsọ. Ezigbo onye ọdịnala ama nnarụ mmadụ nwunye ya. Ezigbo onye ọdịnala ama nọ nụ skuul n'ụlọ akwụkwọ dịka onye na-akụzi ụmụntakịrị ihe, na-anara ndị ụlọ akwụkwọ na-apịtọ ha, na-anara ha aka azụ, mee ka onye na-amaghị akwụkwọ pasụọ, ka onye maara akwụkwọ mee gịnị daa. Ezigbo onye ọdịnala ama nọ n'ụlọ akwụkwọ wee fụ ihe mmadụ pịtọọ wutu ihe mmadụ maka na ị na-akụziri ya ihe. Ezigbo onye ọdịnala ama mfụ na ihe aba na mmadụ si maka na ya ka onye amarụ mmadụ karịa wee ego karịa amarụ mmadụ na gọọmenti isi ka ije na-adị ana ya. Ezigbo onye ọdịnala ama mfụ mmadụ bodo ebubo ụgha ihe ọ na-emerụ. Ezigbo onye ọdịnala na-agbara ihe ọjọọ ọsọ. Ọnya mkpatara ha ji ewu ogologo ndụ maka na mmehie ihe ọjọọ na-eduba n'ọnwụ ihere, n'ọnwụ elu elu. Mana ịgwọ ọgwụ a ụfọdụ si na agwọcha ọgwụ a, maka na ihe m na-aghọta bụ na onye ọbụla debere aka ya ọcha n'ime ọdịnala na-efe mmụọ na-agọ mmụọ dị ka o kwesịrị, na anaghị ewetakarị ya na odebe aka ya ọcha. Ụfọdụ mana iwere aka gị mebie aka gị, mmụọ ahụ ewere aka ya gbuo. Ịgwọ ọgwụ bụkwa gịnị? Ịgwọ ọgwụ dị iche na ime omenala. Ọgwụ na-eme ezigbo ihe, ọgwụ na-eme ajọ ihe. Ebe anyị nọ, anyị nwere ike ịgwọ ọgwụ na anyị chọrọ ime mmemme ka agam n'iru dị na mmemme ahụ ka udo dị, anyị agwọ ọgwụ. Onye chọrọ iti ya ọgba aghara bịa ọrahụ ụra. Mana akụkọ anụrụ mmụọ si ya bịa chebe aka ọrụ mmụọ ọnya bụ na o ji gwa gị na mbụ na ewere ihe dị iche na eze mmụọ na dibịa. Eze mmụọ bụ iwetara okwu ahụ, o were ọjị nzu na edo jekwuwe mmụọ, were ọfọ si mmụọ na-ekwe na a na-eji ime mmemme na a na-abịa ịnụrụ nwa okeke okorie, na ihe a chọrọ ụbọchị ahụ bụ onye jikwa ọgba aghara abịa ya erutene, onye chikwara iji ihe ọjọọ bịa ya na ọrụbe rahụ ụra, onye wetere onye ọ ga-egbu nwoke ma onye na-egbu nwaanyị ya tinye n'ọnụ ya rie ya bi ya bifo nọrịnọbịa ka o mee ya ihe ọjọọ bụ n'obi ka o mee onye ọzọ. Ejiri aka ya gbuo onwe ya. Mma ahụ ewere aka ya mee gịnị? Jọg mee ka udo chia na mmemme ahụ. Mana dibịa ga-agwụ ya n'ọgwụ. Ọgwụ ọgwụ dị ka na-eme ọka ọsịsọ. Onwe nke na-adịghị ọsịsọ na o dobe ka isi akwụwa aka ọ dị ka isi asọ nsọ na onye na-agwọ ya, ma onye na-agwọ ma eze mmụọ. Maka ụdị eze mmụọ ewuche n'ụbọchị taa, igwe agwọrọ agwa karịkwa. Ọ dị mma ịgwọ ọgwụ, mmadụ nwere ike ịgwọ ọgwụ ka afịa na-ele. A na-agwọ ọgwụ ka afịa na-ele. Ya bụ ọgwụ awele. A na-agwọ ya. A na-agwụ ya. Mana ịmasị na ọ ya wa bụ gịnị? Mmadụ na-ejekwe n'eze mmụọ kpee ekpere na-agbara ka gịnị mee? Ka ihe na-adịrị ya na mma. Ka ụzọ ya na-emepe. Ụzọ ya emepe. Mana ewukwu mmụọ ọ bụ ọrụ ya nke a ka ọ na-alụ. Onye jee n'ukwu mmụọ a. Mmụọ ọbụla na-arụ ọrụ, mmụọ ọbụla na-anụ iyi, mmụọ ọbụla a na-edowe nsọ ya na-arụ ọrụ
isi emere gị ihe ọma ọ ga-emere gị. Ọzọ ihe m ji jụọ ya bụ na ama m na eke aja anọ amaokwu na ihe eji makabara ya bụ ikpe udo. Ndị mmadụ si obodo dị iche iche ndị a na-emegbu na-abịa ebe a. Ọ bụrụ sọ ikpe udo. Maka na ị na-azụ ahịa ma ọ na-eme ihe ọ dị ka ndị amoosu na-etere gị anya, ị nwekwara ike ibe ebe a sị ya biko nyere gị aka ka ahịa ị na-azụ na-eme gịnị na-aga wepụrụ gị anya ndị amoosu. Nke a esi na ịgwọ ọgwụ ya isi je chọba ngwere ma ọ bụ chọba ihe niile. Ọ dị mma ịfụgo ka anyị si amụta ihe ugbu a ya bụ na ka ọgwụ si alụ ọrụ dị iche na ka mmụọ si alụ ọrụ. Ọgwụ si arụ ọrụ dị iche. Usoro eji emekwa agwụkwa n'ọgwụ na ije na nke mmụọ ọ dị m ka nke mmụọ dị ka ọka mfe. Nke mmụọ ihe o ji dị ka ọka mfe bụ na o were onye ọ ga-aba gụọrọ ihe a ga-eji gwọ ọgwụ ọ sị ka ya bịagodo. Mana ị nwere ike ije na mmụọ i were sọ ọjị mee gịnị jee na mmụọ. N'agbanyeghị na-egwabugo anyị maka ihe a mana e nwere ụfọdụ ndị bara soshal midia ugbu a ihe ọ bụla asị gị na a ga-eji na mmiri nke a saa ọchụ na a ga-eweta oke ite afụkasị ka ndị mmadụ na-azụ ite aja na-eme amasị niile ihe niile ahụ o so na ọgwụ ka ịgọ mmụọ bụ nke ahụ. Ihe ijesa arụ na mmiri bụ ọdịnala. Aja na o were aja na ị ga-elu eze mmụọ ikwu oge mmiri si gị mee gịnị were ihe na aja na ahụ tinye ya si gị jee mee gịnị gị jee wụọ arụ ka ewuchapụ ụchụ. Mgbe eze mmụọ agọkwasị ọfọ na mmiri ahụ si gị were mmiri a jee mee gịnị wụọ arụ ka ewuchapụ gịnị ụchụ. Ịgọkwachi ọfọ ahụ bụ ihe ndị a na-akpọ gị dashi na-agọziere gị mmiri ka iwe oje wụọ arụ. Ọ dị mma nke aghọta m nke a ya bụ na eze mmụọ ọbụla ma ọ bụ oke dibịa nwere ike ịnọ kwuru mmiri ọbụla mee ihe ọ ga-eme wee wee aja ejebe. Mana ihe a na-afụzi bụ na ụfọdụ na-eje buru ebini buru ihe dị iche iche jee chụrụ ụmụ nwaanyị na ụmụ nwoke akwanye ha na mmiri ha gbara ọtọ a na-eme amansi ebe ahụ. Nke ahụ abụrụ ya ụdị ihe dị otu ahụ iduru nwa mmadụ gaa na mmiri gbaa ya ọtọ si na ị na-eme amasị nke ụdị ihe dị otu ahụ ka anyị na-agba mbọ ka ọ kwụsị n'ala Igbo ka omenala anyị ghachiche. Na mbụ eze mmụọ na onye ọdịnala ma ọ dibịa ịfụ ọtọ nwaanyị na ụdị na-ekwesịrị ọ na-emebi ihe. Ọ bụ ihe lụrụ alụ. O nwere ihe iji ọtọ nwaanyị ị na-emeri ihe ka ọ dịrị mma ịfụrụ ọtọ ya ka ihe ka na-emeri ya. Ọzọ ewe ndị nọ na soshal midia ugbu a ụfọdụ akpọba si na ha bụ dibịa kpọba nwaanyị ọgbara ọtọ na okwu afa ya ebe ahụ ọ na-aga ọ na-agba afa. Ọ ya bụ ngwere ahụ makpu ọ bụrụ ozi ọdịnala anyị ka ya na-eme. Onye isi gị bịa ka ị gbara ọtọ ebe ọ na-agba afa ọ bụrụ ọdịnala. Ọtọ nwaanyị na-emebi ihe n'ụlọ afọ dibịa ọ bụrụ ọdịnala anyị. Mana ụfọdụ mesiri na-asazi ụmụ nwaanyị isi na-anara ndị mmadụ ma nwunye ha si na ha bụ dibịa. Onye so n'ofu ihe ahụ anyị na-agba mbọ ya ka ihe ndị ọdịnala bịara abịa wetara anyị hapụ ịbata n'ọdịnala nke anyị. Ọga ọdịnala bịara abịa ka m na-afụ nwaanyị na-akpọ nwoke ọzọ daadị mana ọ na-akpọ di ya daadị na-akpọ nwoke ọzọ di ya maka na ọ wụ onye anya ọ wụ onye nchụaja akpọ nwoke ọzọ onye nwe ya onye nwe anyị nna anyị ukwu mana ịkpọbe di gị na-anụghị n'ụlọ nna anyị ukwu ijekpọ nwoke ọzọ daadị mana nna gị mụtara gị n'ụlọ were ihe ọ sị gị mere ya hapụ ya wee pụwa. So ihe a niile dị otu a ka anyị na-achọ ka hapụ ịbata n'ọdịnala nke anyị maka na ọdịnala bịara abịa emegwu ọtụtụ ụmụ nwaanyị gharịpụ di ha hapụ ma di ha gbasoro ndị uwe ọcha ndị sara ha isi wee jewa. So anyị achọghị ka o mee gịnị ka ọ bata n'ọdịnala nke anyị. Ihe ọdịnala nke anyị bụ nwoke bịabeghị ọkọ ọrụ gị nsogbu ya ijuo ọdịnala ihe ọ bịara Chukwu okike ọbịa ma ihe ọ bịara ndị ka a ga-eme agwaghị ka a ga-esi mee ime ya owere onwe ya ọbịa nye gị gịnị ukpe ekene. Ọ dị mma unu anụgo ya maka na anyị chọrọ ka unu waso wee tinye ọnụ n'okwu anyị ga-agbapụ ekwentị onye unu na-anụ ọnụ ya bụ ọzọ obodo ekwerugo n'eziokwu maka ndị ga-achọ ịjụ ya ajụjụ ọkachasị ndị
were ikpe ụfọdụ bụ ndị a na-emegbu ejighị ego ọkpa na-akpọrọ ha anọkọta akpụkpọ ha n'ụlọ ikpe maka na anyị nke ọzọ ji ego na-anaraghị ya n'ike aka gị dị ọcha a na-emegbu gị ị chọọ ije kpọsara ya dịka ndị mgbe o si ekpe ikpe na ukwu mmụọ bụ ebe ọzọ obodo ekwelugo n'eziokwu ji ọfọ ya na bụ ike aja na amaokwu akara ekwentị ị ga-akpọ maka ajụjụ bụ 08068461936 ya bụ 08068461936 enwekwara ike ije na WhatsApp ya wee zijere ya ozi na ịkpọ na 09139103138 ya bụ 09139103138 onye na-akpọ biko gwa ya afa gị kwụsị okwu ike ọ dị mma ịchọzi ịjụ ajụjụ ugbu a nekwa akara ekwentị ị ga-eji wee jụọ ajụjụ wee ugbu a akara ekwentị ị ga-akpọ bụ 09097711109 ya bụ 09097711009 ị nwekwara ike ịkpọ na 0902311109 maọbụ 07050791009 gwa m afọ gị na ebe ishi akpọ ekele gị na-eke email akwa eze Enugu dum eze Enugu ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma daalụ rinne daalụ ọ dị maka iwekwara onye nke a na-akpọ ugbu afọ gị na ebe ishi akpọ ọ dị mma kwụsị okwu ike ebere ka isi akpọ ngwa bee ya nkenke esi ọkwa iji akara ekwentị a kpọrọ eme na osi ebe akpọ kpọọ ya jụọ ya ọ dị maka ka anyị wekwara okunu 07050791009 maọbụ 09097711009 afọ gị na ebe ishi akpọ ngwa ihe chọrọ etu eze mmụọ nọrọ afọ na-abụ na ụlọ ọrịa nọrọ afọ na-abụ n'ụlọ ọrịa ebe ọ pụtara n'ụlọ ọrịa ahụ akpọ na-ekpere Chineke ebe ahụ ọ sị na ọ bụ onye Anglican Church ọkụ ha nọ n'ụlọ ụka na-ekpere Chineke ayụsịrị ka ndị mmụọ kpọrọ ya gawa n'ime ọhịa ghọtara nkwuru kịta ghọtachabụ ihe i kwuru ọ dị mma ọ ghọtara ka ọ saa gị gbata ntị n'ala gee ntị ọ bụrụ mụ ịkọrọ gị akụkọ banyere ndụ m na ihe ngabiga ka m bịara ebe a ịchọ ịnụ nke ahụ ọfụma mara ka o si mee ịchọ ụzọ bịa na be m gbam daalụ afọ gị na-ebe ishi akpọ ekene gị nwanne ndị ka ime dịkwara gị ezigbo mmadụ ọzọ ọ ga-adịrị gị na mma ọ dị m ka m nọ n'eluigwe na nna anụ ụda na onwe ise ọ ga-adịrị gị na mma ise ọ na-anụ ya ise
daalụ ọ ga-adịrị gị na onwe gị na mma. ise ọ dị mma dịkwara gị daalụ were nne ọ dị mma ewe ndị ga-achọ ịjụ ya maka na ọzọ bụ ofu onye dịka unu sinugo ọ bụ oke dibịa bụkwara aka ji ọfọ aja na amaokwu nakwa oke mmụọ ideedu ọzọ anọ obodo ide oke ayịma ọ ya ji ọfọ ya mana ikeja na ụmụokwe nke anyị kwugoro kemgbe na ndị mmadụ si ebe tere aka ọkachasị ndị a na-emegbu dịka esi eme ya na gboo ndị ji aka ha dị ọcha emegbu ha eje kpesara ya eje ebe a kpesa anọrọ ebe akpa udo onye sikwa na ha achụba ya ha lara ihe ndị a niile ma ọ bụ rara ihe niile ihe mmụọ n'aka mmụọ ejebere ha ije akara ekwentị bụ 090 ya bụ 080 0806 1936 ya 0806 846 1936 maọbụ na iwe ya na WhatsApp na 091 39 103138 091 391 03138 ịchọzọ ịjụ ajụjụ ugbu anyị ga-ewere mmadụ one na ole ka ọ saa ha ajụjụ ịkpọọ na 070 50791009 ọzọ ewe ndị nọ n'ekwentị afa gị ekele gị ndị ka ị mere ngwa jụọ ọnụ ọ dị mma dibịa na-ekwu ka ọ na-ekwukwa enwe ihe dị iche ọ na-emewe ihe dị iche na onye amụma na onye dibịa ọ ya ka ị na-ajụ ọ dị mma ọ ga-asa gị ọ bụrụ ihe dị iche na onye amụma onye amụma bụ onye dibịa dibịa bụ onye na-ahụ ọhụ ọ bụ ihe a ga-emekwe ọ bụrụkwa onye amụma bụrụ sọ ibu ahụ nọ ibu amụma ị mara ihe a ga-eme ka amụma ahụ ibu ka ọ bịara mmezu ma ibu amụma afọ ihe na-eme mmadụ ịmakwa n'ihe a ga-eme ikwukwa ya na amụma afọ ihe a ga-eme ka onye ahụ were onwe ya ọ ya bụkwa dibịa amụma bụ dibịa mana ọ bụzi ka isi wee mee gịnị ka isi wee kpọọ ya ihe dị iche na amụma na dibịa ọ dị ma ị mana ụfọdụ bụ na-aghọtaghasị asụsụ a dibịa ọdịnala Igbo onye amụma ọdịnala Igbo bụ dibịa ị mana ịbịa na dibịa a na-enwe dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ dibịa mmụọ bụzi nke na-ebu amụma na-agba afa wee na-ebu amụma ọ dị mma ụnanụ ya a na-akọwa a na-amụta na ya ka ọzọ ji bịa ebe a wee sị na a ga na-akụzirịrị ndị Igbo a na-amụtagasị ọ dị mma dịka o si dị ọzọ kedu ozi ị ga-ezipụrụ ndị Igbo ugbu a na-achịkọta okwu na-egwu ndị Igbo be anyị bụ ka anyị kwado n'ọdịnala anyị ka anyị mara na ihe a bụ ụzọ anyị si eme gịnị efe ofufe okpukperechi nke anyị ka anyị mara na ebiari uche anyị eri mme ndị emegharịrị uche ha rapụ ụzọ ha si ekpere chi nke ha soro chi nke ndị mere gịnị ndị bịara abịa ka anyị ma na ọdịnala anyị bụ ezigbo ihe ọ bụrụ ihe ọjọọ ọ bụrụ mmehie kama ihe a na-ekwu okwu ya bụ ị na-eme ọdịnala ekwuwa aka ọtọ ị na-eme ụka ime gịnị ekwuwa aka ọtọ ma imeghe Chukwu okike ọbịa ọma na-eme gịnị na-achọ ọ dị ma ekajan n'ụdị n'ime ụdị mana kedu ụbọchị eji eje na mmụọ a kedu ka esi afọ ụbọchị eji eje na mmụọ bụ eke na afọ eke na ụbọchị eke na ụbọchị afọ ya bụ mkpụrụ ụbọchị na-abụ n'izu Igbo nke eji eje ọ dị mma mana achọghị ije onye abịaba na ụdị maọbụ na-akpọ n'akara ekwentị a ka ya wee gosi unu ụzọ 08068461936 08068461936 maọbụ na akpọkwa ya na nke dị na WhatsApp na ọnụkpọ na 091 391 031
0338 ya bụ 091 391 03138. Ọ bụzi ka o si dị gị na ọ bụ na ewe ka esi emetụta gị na-eje na fụwazie ma ọ kpọwazie jụwazi ajụjụ unu, mana ya anyị na-ekwu bụ onye mara ihe dị mma ya mee ya. Nwa mma emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa mmụọ. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Kwamgbe ọzọ ga na-abịa wee na-akọwa ya, were ka o si gbọkpụ bịa kọwa ya. Okwu na-ekwuru ebe a na ndị tinyere ebe echiche nke ha ka ọ dị mma ka anyị na-ekwu ebe echiche nke anyị na Solid FM. Ihe anyị na-achọ bụ ka onye ọbụla kwechie na nke ikwere na ike bụ nke ọma, mebe nke dị mma. Ọzọ ya gazie ka obodo anyị na-aghachite azụ, ka ihe ọma, ka anyị na-anụ akụkọ ọma n'obodo a, anyị chọzi na-anụ akụkọ ọjọọ. Daalụ rinne, ka a na-asọrọ ihe ọjọọ nsọ. Daalụ ọzọ. Kedu m ndị amaokwu niile? Amaokwu ọ ga-adịrị unu mma, ụdị na-eku udu ọ ga-adịrị unu mma, ka onye chiri ya zere. Ise ọ dị maka ọ dị nụ. Ana m anụ ahịa furu n'ebe ugo maka na